ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mmekwu adọba m ihe eriri n'ikpeazụ o gerenụ ya nnọọ anyị Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tọzụde bụ abalị 27 nke ọnwa asatọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ga tata bụ Nkwọ mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Godwin Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogwu nwoke dị na nwoke papa ebube Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ a nwaanyị ọma ọ ga-adịrị mma my learned colleague the floor is yours. Thank you. You are welcome. Thank you, Odogwuna Radio. Okay. Odogwuna Radio, Bolachi. Abọọla m. Ndị otu imekwara. I'm good. Ka ezinụlọ dị. Chineke na-emere onwe ya aha. Ịma asị onye dị ndụ gbara first. Otu a ka ọ dị. Kelee ọha na eze. Igbo ndị ọma unu asala Chinetela unu abọọla ole ka o si ada n'obu n'ejimaka nọ na-ada mma mmasị m ụbọchị taa mara ụnụ ma ndewo. O wee bụrụ ya imi Igbo mụrụ m ji atụ ilu se ọ na-abụ amawa atụ ike ya dị ka ọ dị fa ma na-enyefe aka n'azụ ahụ ya nwaanyị ọma o ya wee chiwu August meeting August meeting anyị o lewenụ m lekwa August meeting lekwe Eko FM lekwa August meeting echi mana ịdị na njikere nụ Uche anyị bịara bịa gbanwee akwa ahụ ị zụtara ma ozi ya ka anyị ga-eyuzu a bịara gbanwezie akwa ahụ chere ka so ị ga-enye wait make it make sense mee ka o doo m anya akwa ahụ anyị ji like akpa m gara aga gotere gị maka August meeting agara aga gbanwee ya kọlọ ya bịa adabacha n'ihe nsogbu adị ị ga-asụkwa nke ahụ ihe niile wa akpa anyị ga-asụzi akwa ọzọ oke kedu ihe ị na-achọ ịkọwa ama m na ihe siri ike gị ime mana ị ga-agbalị kalịka gbaa mmiri maọbụ ọbara gbaa shikashika mgbagide shikashika ahụ gbagbuo onwe m ị ga-agbagbu onwe gị ga-zuoro onwe gị ike ọkpa ya aga m agba shikashika today gaa goteziere gị akpa idibeghịkwa njikere Uche Chiude dị ide idibeghịkwa njikere nwere ka ihe si wee mee aka ịghọta withdraw ya from this August meeting mmadụ agaghị ahụ I will not withdraw ịmakwa onye ngwo ọ gị ma wụ chairman onye ga-ejide ego chairwoman ọmụawụ treasurer ha bịa n'ụlọ bịa were ego ha chọwa ime ihe ego ha bịa n'ụlọ bịa kpọtụrụ gị Preshi Bugatti le ego anyị were pen dekọrọ ya no now I have to be there gị soro nke ahụ m gotere gị ebe ahụ Clara ama m ka ndụ gị si wee dị o ihe ị na-achọ ugbu a bụ ihe ị ga-eji jide aka kwuo na ị gaghị awụzi my witness n'ụlọ ikpe I know you amakwa m ihe m ji ekwu o ama m gị o biko Uche aga m ihe a ga-eme adị ego mba na ị ga-aga buru ngarị ji ya ga gote akpa August meeting nre gị mmecha August meeting ma ga-gote hụ gị no problem ọ dị ego ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ na-abịa ịbịa gbugbu oge ọbụla tupu anyị eme ka ị mara ya bụ isiokwu anyị ga-elebake n'anya n'ụtụtụ anyị chọrọ iji ime ka ị mara n'ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze kwa ọnwa ọbụla bụ oje zuru obodo nke ọnwa ga-ada n'obodo Egbu dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo amamme na-aghọta ebe anyị na-aga n'ihi ya ịbụrụ onye Egbu gbalịa sonyere n'ihe omume a ya bụ ihe omume ga-ereji n'ụbọchị Satọde na-abịa abịa Satọde nke nwanne echi na-abịa abịa bụ abalị 29 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya ebe anyị ga-anọkwa na-eme ya bụ oje zuru obodo bụ na All Saints Cathedral dị na Egbu ebe a na-akpọ Ogodo Playground ịbụrụ onye Egbu ime ebe a gbalịa sonyere ya Clara nwere ka ọ dị na a ga-abịa na-akọrọ onye Egbu na oje zuru obodo bịara n'Egbu ahụ ya what figure of speech is that? I don't know. No, oje zuru obodo dara n'Egbu ị bịaghị bịa soro chọọ oje zuru obodo something is wrong. Ọ pass here. Ama m na-aghọta
soro ibe gị gbalịa bịa chọọ ya bụ gịnị ojezuru obodo. Cheta na onye ọbụla mabutere ojezuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ, onye eze ya ga-akpọnye ya, onye eze ya na ndị ya na eze sachi ga-akpọnye ya ga-ayere bịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Mọnde na-esote ya. Anyị enwe ike gbaa ha ajụjụ ọnụ gbasara ihe obodo Egbu na-asọ na nke ha na-eme gịnị ha na-anabata. Ama mme na-aghọta akụkọ anyị nụrụ bụ na ndị Egbu na ha akwadola, ana ha ahazila onwe ha maka na a ga-eme ha ọtụtụ ihe dịgasị iche iche. A ga-agba egwu, a ga-egosi omenala dịgasị iche iche. Ama mme na-aghọta bụrụ ya ịma ọ dịla udo ọweko, ọ dịla udo ọweko. Maka ndị na-anụkwa ya ugbu a, echi wụ Ọgọst meeting anyị, ọ ga-ahịọta ebe a na Eko FM. Biko and ọ ga-awụ live. Biko ị ga-agbalị ka ị sonyere anyị. Kedu time? Ọ wụ no ya nọ na 11. Kpọm ya hiro ya ebiri ọkụ. Bụrụ ya kọdụ Igbo mụrụ nze ma mụ ọzọ. Ịma asị mmiri gbagara gbatara ka a na-eji esi ya. N'ụtụtụ anyị ga-elebakene ya anya bụ isiokwu ya gbadoro ụkpọ na nrikwu elu ndị agboro rikwuru na steeti Imo. Na nrikwu elu ndị agboro rikwuru na steeti Imo. Ị na-eme njem wampolu onye agboro, wampolu onye agboro. Ihe a bụ ihe anyị chere na ọ laala na emela ala ya na steeti Imo. Mana na ị hụrụ na nke ikpeazụ a ya bụ ihe akakwuo na njọ. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a, ọ pụtara na gọọmenti steeti Imo anaghị ahụ ndị a ka ọ bụ onye bu ọkada gbabata n'Owerri naanị ka ha na-ahụ? Ama m na-aghọta ebe anyị na-aga. Ka ọ bụ ndị ahịa ka ha na-ahụ ndị ya na-aga na-apịakasị ngwa ahịa ha, ọ bụ ndị ha na-ahụ? Ọ pụtara na gọọmenti steeti Imo anaghị ahụ ndị agboro a na-akpa mkpamkpa ndị a na steeti Imo? Ndị bọsị Imo bujuo, ha ewere kọtụ nke ha nwa, ha ewere pesenteji nke ha nwa, ya dịzie ka ọrait ha. Gọọmenti steeti Imo na-achọ ịkọwara anyị na ha anaghị ahụ ndị agboro a na-akpa mkpamkpa dịgasị iche iche na steeti Imo. Tinyere ndị bọsị Imo na gbagharịa, tinyere ndị bọsị Imo n'ịkwa akwa n'ite ikikere eze. Ị ka na-ekwu naanị ndị agboro, na-ekwuru okwu ka ndị awụ bọsị Imo enwe parking here, enwe bus stop. Bọsị Imo park ya anyhow. Eburu ha immediately uche ọzọ nọ na-ebe akwa yesterday. Gị mara na o nwere ndị na-ekwu na ha na-arụ ọrụ gọọmenti ọrụ. Nwoke a nọ na-ebe akwa nọ n'akụkụ na-achọ onye ga-paakị ihe ka aga buru ya. Uche nwoke a Jos ọ si ya jọsụrụ paakị ya, ngọ paakị kwọrọ dịkwa njọ maka na enweghị ha amatala na ndị a ịpaakị jọ ha eburu gị. Ndị awa aka oto wara ya. Ọ gaziri ebe ahụ yesterday gaa ka ọ gaga buru dedisin. O burula ihe a ego achaji osi 50,000 ga-eburu ya fụta adịkwa otu ego fọrọ ya n'akpa. N'ego iji gbaba fuelu nọ na moto na amị anya. Ịma n'oge mbụ ọ na-abụ ndị uwe ojii ndị nke a na-ana aka azụ anawa ha aka azụ. N'oge mbụ a na-eme ya secretly, a na-eme ya na nzuzo na mmadụ hapụ ịma. Ama mme na wata ewepụta aka n'akụkụ otu a sị akwa uru jami, give me your pay pass. If you pay you pass. Ewepụta aka n'akụkụ. N'oge mbụ mgbe ahụ ụjọ dịtụ ha n'ahụ, mana n'ụwa nke ugbu a ndị uwe ojii na-eji aka abụọ. Give it to me, give me, give me. Anaghị ahaidizi ya ahaide maka na ọ na-abụ ihe tiwa wee ma a na-apịchi ya aka n'ọnụ ya etiwa gịnị wọ. N'oge mbụ ọ na-abụ ndị agboro chi napụ gị ego a na-eme ya na nzuzo. Mgbe ụfọdụ ndị agboro ga-achụkata gị a na-ebe gị give me my money na give me my money. Mana nke ugbu a ikwuo na ị gaghị enye onye agboro ego ya kpụrụ kọva ebe tankị gị ebe ị na-agbanye mmanụ ụgbọala kpere gị ike o. Ndị ọzọ awụcha maka na ọnwa oge anyị hụtara ohu anyị n'obodo anyị abụọ Naijiria. Wee bụrụ ya otu onye sụrụ asụsụ sị Nigeria dị fantastically corrupt. Wee bụrụ ya anyị wee na-ajụ gị bụ onye na-ege anyị ntị sị ọ pụtara na gọọmenti steeti Imo anaghị ahụ ndị a? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị abụọ 0707 491 3438
0707-491-3438. gawa na Facebook ga ebe ahụ ga-akiriwe anyị iruo Facebook chọwa Eco FM 100.7 Eco FM 100.7 maọbụ gị dee naanị Eco FM jiri capital letter dee naanị Eco FM kliki ịkpa m kiriwe anyị zibatara anyị ozi like kwa ma ma egene shaya ka ọ dịla anyị la akpụkpọ akụkọ Vanguard gezie ntị. Agbagbuola ndị vigilante mmadụ 3 na mwakpo abalị ndị obu egbe wakpo steeti Plateau bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 Tinubu emerala ndị Naịjirịa ọtụtụ ihe buru ibu a ga-ahọpụta ha ya ịchị ha nke ugbo abụọ ka akpabio kwuru. Otu egwuregwu bọọlụ Chelsea na ochie goolu otu egwuregwu bọọlụ Aston Villa bụ Emiliano Martinez amalitela inwe mkparịta ụka gbasara ka ha ga-esi egoro nwa amadi a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị agha ala anyị azọpụtala mmadụ 2 atọrọla atọrọ na steeti Plateau. 2027 anyị bata n'ọchịchị anyị ga-ere mmanụ ụgbọala n'ọnụ ego $605 na $605 naira maka 1 lita ka nwa amade ga-eji ọkọlọtọ otu pati Akọdụ pati azọkwa onye isi ala Naịjirịa bụ Gbenga Ọlawapụ Hashim kwuru. N'ime afọ 3 gara aga ukutukwu ego a na-ahụ anya ndị EFCC napụtara ndị mmadụ karịrị $500 over $500 million. Ha napụtakwara ndị mmadụ ọtụtụ ngwongwo na mgbomgbo ka onye isi oche EFCC bụ Ola Olukoyode kwuru. Ọrụ mmepe obodo ga-eme ka otu pati APC nwee ohere na ntuliaka elu steeti Rivers ka Fubara kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Ghana ajụla ịnara $1.8 $1.8 million ụlọ ọrụ MTN nyere ha n'ihi agha mkpọrọmasị ebusoro ụmụafọ mba Ghana gara mba South Africa. Mahadum dịgasị iche iche steeti nwe bụ nke gụnyere mahadum steeti Plateau, Edo, Ondo na ndị ọzọ agaala mfanye aka n'ọkpọ. Ọ bụghị ihe mkpụrụ ka a na-ebugharị n'akụkọ ka onye isi oche kansụl ime obodo Kuje na Abuja kwuru bụ onye setere n'ihe onyonyo vidio ebe ọ na-agba ndị mmadụ si ha kwado otu pati APC ma ọ bụ ha kpara mgbomgbo na mgbomgbo ha si na Abuja pụọ. Ibrahim Gusau bụ onye isi oche otu na-ahazi egwuregwu bọọlụ n'ala anyị bụ Naịjirịa bụ NFF na ndị otu bọọdụ na-ahazi ya bụ egwuregwu bọọlụ n'ala anyị agbaala arụkwaghịm. N'agbanyeghị ọdịda mmanụ krudu dara, ọnụ ego eji ere 1 lita mmanụ ụgbọala eruola $1,000 narị naira 2 na naira 12 1,212 naira maka 1 lita. Ọpọnọdala uche o Ọ dị ego. otu a mmanụ krudu dara ndị ga-eji ere mmanụ ụgbọala kwesịrị ịdanụ. Ọwụzi ọnụ eji ere mmanụ ụgbọala kazi nke krudu uche Reverse with the case. lewekwanụ m anya. Ịma otu ihe ndị mmadụ na-aghọtaghị gbasara obodo anyị abụ Naịjirịa bụ na o nwee ka ọnụ ego ihe si gbago ọ gaghị arịtu. O nweghị ike ime gene iritu maka na ilekwa anya n'aka nke ọzọ anyị nwa bụ ndị Naịjirịa bụ nsogbu onwe anyị. Mma na-eme onwe ya chie na ọ na-eme gene ọ na-eme ọbọ. Ọtụtụ ndị echegarala ka a ga-esi akọcha onye isi ala Tinubu ka a ga-esi akọcha ndị gọvanọ mana gị nwa na onwe gị a na-achị achị agbaghị arụrụ ala juru gị ahụ. Uche ọtụtụ filling stations ef ha elela Gị gbaa n'aka.
o nwere ndị anya ukwu nke ha enweghị dị bandịrị amaghị dị bandịrị ọsọkwa na-ere mmanụ crude 5 naira aha ngịgo ya aha ngịgo ya this is Nigeria for you. Ka ọ dị nwaanyị ọma otu onye isi oche kansụl ime obodo na Abuja bụ onye esetere n'ihe onyonyo na nso nso a ebe ọ nọ na-eyi ndị otu pati ọzọ egwu na ọ bụrụ na ha agaghị akwado APC ha kpara mgbemgbe na mgbemgbe ha si na Abuja pụọ. Ya bụ nwa amadi apụtara na nso nso a kwuo na ọ bụghị ihe o kwuru ka a na-ebugharị n'akụkọ. Mana ihe onyonyo nọ na I don't know. na AI uche ịma ndị Naijiria bịara chịrị chịkwasara ya nwayọ ọ ga-eji ekwu si gịnị mere o ji ekwu ụdịrị okwu dị otu a ya ma apụtazi ekwu mba ọ nweghị ihe m kwuru mana vidio ikwu gị ihe ọ dị ego uche mahadum dị iche iche na steeti mahadum dị iche iche steeti nwe bụ nke gụnye mahadum steeti Plateau, Edo, Ondo na ndị ọzọ agaala mfanye aka n'ụkwụ. Uche nwekwa mgbe a ga-asị enyetụ like some years agaghị mfanye aka n'ụkwụ. Ọ dị egwu ịma ọwụ mfanye aka n'ụkwụ a ọ bụ ihe mere kọọsụ mmadụ kwesịrị ego 4 years na mahadum steeti ma agụrụ m 6. Ọ dị egwu ka ọ dị mba Ghana ajụla ịnara $1.8 $1.8 million ụlọ ọrụ MTN nyere ha n'ihi agha mkpọrọmasị ebusoro ụmụafọ mba Ghana gara mba South Africa. Kudos mba Ghana, kudos mba Ghana. Inye m ụdịrị ego agaghị m ewe ime eji m ekwu ya ọtụtụ ugboro onye na-eme nke ọ na-eme ya ma egene ya kpachapụkwa anya chere itizicha ụmụafọ ha anyhow dozie ha $1.8 million ka iji ya bụ ha na maka na ọwa ego nwe mkpa ha o ji abalị arụ ala marakwa na ala na chi ga-efo gị were abalị na-arụ ala marakwa na chi ga-eme gene chi ga-efo ama m na weta ebe anyị na-aga ịma mba South Africa na ha eme n'ihe a akwa ndị Naijiria na ha alọchila n'ike onye ọbụla eme anya ka ha anaghị ahụ ihe ha na-eme otu ụbọchị ọ ga-ahịọtụ na South Africa ha ga-achọ enyemaka ndị mba ọzọ mana ọ ga-adị fa EFCC apụtala na-akọwara anyị na n'ime afọ 3 gara aga ukuchukwu ego a na-ahụ anya physical cash ha napụtara ndị mmadụ karịrị $500 over $500 million na ha napụtakwara ndị mmadụ ọtụtụ mgbemgbe na mgbemgbe lee ka ọha na ọ karịrị ejeneretiri ego ha nga $500 million aka na-agakwa na-agbazi ego na mba ndị ọzọ uche one nna na-aghọta a na-agwa anyị nekwa ego ewepụtara ka ebe a na-acha na maka na akụkọ adịghị complete. Ọ dịghị complete. Where is the money? Ihe a half news. Kedu ka ị ga-esi gwa anyị lee ego anyị wetara kedụkwa n'ihe unu ji ya mee there are other sectors apart from EFCC. Kedu ebe unu wunyere ya ha na-agwa anyị nekwa ego ndị a generate where is it going ka ebe a na-acha na ele ike egboro ka ọ dị nwaanyị ọma nwa amadi ga-eji ọkọlọtọ otu pati Akọdụ pati azọkwa onye isi ala Naịjirịa Gbenga Ọlawepụ Hashim apụtala kwuo na ha ma bata n'ọkwa ọchịchị ha ga-ere mmanụ ụgbọala n'ọnụ ego $6 na $5 605 naira maka otu lita na gradually ha ga-emecha na-ereduzi ya na-akpọta ụkwụ 200 naira ndị Naijiria agbaka ọ dị egwu amabela nwata ebe aja na-aga ike gwọrọ Naija tọgbukwa onwe gị akpabi apụta ha akpalakpu ha akpa ya ọzọ na Tinubu emerala ndị Naijiria ọtụtụ ihe buru ibu na n'ihi ya ga-ahọpụta ha ya echi nke ugbo abụọ. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post gezie ntị mgbe m bụ gọvanọ steeti Rivers akpọrọ m ụmụ nwaanyị dị ime 10,000 naira n'otu iji hụ na ha lekọtara onwe ha anya nke ọma ka Amechi kwuru ebubo ịtụ mgbere ọgwụ ike Tinubu mefuru nde dollar millions of dollar iji zoma akpụkpọ nkọwa ya ka otu ụlọ ọrụ ọgwụ na mba Amerịka kwuru bụ akụkọ na-ada allegedly na akụkọ Daily Post na ya bụ otu akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ọnọdụ tụtụ ga-aga na mpaghara North East ala anyị. Ndị Naijiria dị 17,000 17,000 Nigerians ka na-efukwa efuru ugbu a ka otu kọmitii ama dịka International Committee of the Red Cross kwuru. Ntuliaka elu gọvanọ steeti Ọshụn. Ihe Davido mere na ntuliaka elu gọvanọ steeti Ọshụn, ọ gaghị ama ya ama mee ya ma mba Rwanda ma ọ bụ mba Ethiopia mewa ntuliaka elu ka ụlọ ọrụ onye isi ala kwuru. Ebelebe egbuola na steeti Benue dịka ụmụnne anọ bịara dọjiri ma nwụọ otu mgbe dịka ha ṅụchara mmanya ọtọ bịrịbịrị bụ nke nwanne ha nyere ha. Otu nwoke ọwa ejirila aka ha gbuo nwunye ya na steeti Delta ma rie mbọmbọ ọsọ n'obodo ya bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe karịrị mmadụ dị 1,000 over 1,000 awụbanye na jam n'otu Labour Party na kansụl ime obodo Ọgbadibo nke steeti Benue. 2027 Tinubu ekpesighị ịbụ onye isi oche otu kansụl achụnta vootu onye isi ala otu pati APC ka Ndume kwuru. Tinubu enweghị ndị ma anya ọrụ ha ga-adị na-awụ ya n'ala ka Ndume gara n'ihu kwuo. Ndume ọ jọchiwo n'otu na-agbọchi ya. Uche nwaanyị ọma. Ụmụaka anọ bịara nnọọ otu ezinụlọ n'otu ezinụlọ ụmụaka anọ bịara nnọọ dọjiri nwụọ n'ọtọ bịrịbịrị mmanya soft drink ọnkụlụ ha nyere ha. Uche ụmụaka aṅụcha raji ego ya wụ ọṅụ Stephanie. That was it. Obi agbawa nna ha. Nna ha si ka otu ochie dị ihe ka nwoke ahụ ghasara. Ọ dị ego ka ọ dị otu nwoke ọwụkwa ejirila aka ha gbuo nwunye ya na steeti Delta ma rie mbọmbọ ọsọ ya na nwunye ya na-enwe esomokwu ya pido ya na akpịrị hara ya ibrigidem ha tuo ya pịa ga buru ngwongwo na ngwongwo ya si n'obodo ya pịa. Uche ihe chetara m otu ihe onyonyo ndị na-eme ihe onyonyo ndị anyị na-elekiri Nollywood actors and actresses. Ịmachi ha nọ ga-amega ihe onyonyo ha mega ndị a fim ihe alụwa ọgụ nke nwoke si ya na ọ ga-ahagbu ya ịnụkwa ihe achịa na vidio ahụ ịma ya na ozugbo nke nwaanyị na-akụrụ ya sisi ga anyị ma akụgwara ya nwoke alụ ya otu Clara akụkwala m ihe ahụ ọzọ anwakwala anwa gị kọha m ihe ahụ ọzọ this morning. Anyị kwuru ihe a na ọ ga ya nwekwa dị gị ala aka a ga-adọrọ dị gị ala ihe aka debe dọpụta ya na ihe. Ọ dị egwu ike agwụla ọ dị egwu ị na-alụkwala ihe ị chọrọ ịlụ kpachapụkwa anya alụkwala onye ga-eji aka kụgbuo gị. A sị gị small thing go provoke. Ị hụ na sayensị ndị anyị na-elegbu anya ị ga-ahụ wonders na marriage ahụ sayensị ndị anyị na-elegbu anya sayensị ndị a shawama na-agaghị ekwe gị concentrate ya sayensị ndị a azị ọnụ nwoke ahụ agaghị ekwe gị concentrate ya sayensị ndị ahụ ime ụlọ ya 6 packs agaghị ekwe gị concentrate ya enwere ike iji aka otu a ha gbuo gị na marriage kpachapụkwa anya o ka ụlọ ọrụ onye isi ala presidency apụtala kwuo na ịhụrụ ihe Davido mere mgbe a na-eme ntuliaka elu steeti Ọshụn ya gaa na soshal midia na-akpọ Trump na-ekpe okwu dị anya na ọnwa ma mee ya ma ebe mba Ethiopia maọbụ mba Rwanda na ndị na practice ọnwa ma mee ya ebe ahụ a ga-epiki ya once akwa ịhụna na nke atọ chịrị ha kedu ihe Davido mere this one touch them ọkwa ihe sọrọ ha o ma a na-eti ha otu ahụ ọ gaghị awa ọkọ ị mana n'abalị ahụ asala ọkọọla ebe niile maka ọ bụ na 11th hour o nwere 11th hour a na-eji arụ ọrụ ịrịba ama Davido etiwe kpawanụ bọọlụ ọ ga-adị ka ọ na-arahụ ụra ewo Davido etiwe Chineke nọkwa ya Trump chimezie nwafọ ọgbakọ nọkwa ya o ndị ọchị na-etiwekwe o ewezuga ya maka ha niile nọkwa n'anya ha ka wụrụ uche enweghị onye lakpuru no anya nwe onye ọwụrụ otu ka mkpụrụ asị netwọk na-enyekwa nso ịma na abanye na ha n'ọrụ achọwala ịrụ ọrụ ịrịba ama a na-arụ a na-asị Davido etila anyị ga-adị na-eti mkpu a ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch gezie ntị
Tinubu eburula abụ ekele ha ka gịnị bugara ndị Awụsa kwuo na ọ bụ ha nwa bụ isi nkuji ịdị n'otu Naịjirịa. Ndị nkụzi mahadum steeti Plateau agaala mfanye aka n'ụkwụ a na-amaghị mgbe ọ ga-ebi n'ihi ọjụjụ a jụrụ imezu ihe ndị ha chọrọ ka emere ha. Otu nwatakịrị nwoke dị afọ 20 years egbuola nna ya na steeti Anambra. Ndị gọvanọ mefuru ego dị narị ijeri naira 5 na ijeri naira 12 512 bilion naira naanị maka ime njem na ịhazi ụlọ ọrụ ha. Ntiwapụ ọrịa akpịrị difiteria, gọọmenti steeti Kano akpọọla oku ka ebutere ha ọgwụ eji egbochi ya bụ ọrịa dịka ya bụ ọrịa gbuchara mmadụ 50 people na steeti ahụ. Otu egwuregwu bọọlụ Barcelona amalite ha n'ịṅa njọ gbasara Osimhen ka akụkọ a nụrụ kporo. Oge ereji nwaanyị ọma, ndị gọvanọ enwere n'ala anyị mefuru ego dị 512 bilion naira naanị maka ime njem na ịhazi ụlọ ọrụ ha, ịhazi ọfịs ha. Ị gaa n'akwụkwọ akụkọ Punch gị tụtụrụ ya, ị gị tụtụrụ akụkọ a gụzie ya ka ị mara afọ ole ma ọ bụ ọnwa ole ha mefuru ya bụ ego, ka ị mara ihe mere ndị a ji wee hụta politiks dị ka aka ọrụ. Ndị nwunye chọrọ ili n'oche ahụ ọwa okporo ụlọ nna ha. Ama m na-aghọta ebe anyị na onye isi ala Bola Tinubu apụtala kwuo na ndị Awụsa ha nwa bụ isi nkuji ịdị n'otu Naịjirịa. Ha nwawo pila ha nwawo pila unity Naịjirịa. Mami na-aghọta ozugbo o kwuru ya bụ ihe ndị Awụsa chịrịchị kpatara asọ. Ugbu a ka ị chetara anyị. Otu nwatakịrị nwoke dị afọ 20 years naanị egbuola nna ya na steeti Anambra. Akụkọ ọkọrọ na o ji mma pịa nna ya na akpịrị chịkịrịrị m. Nna ya ayọ ka akpa nna ya na ugbu a na mọchụarị. Ndị uwe ojii anwụchiele ya 20 years na Anambra ka o mere. Ị ga-anụrụ details na mgbede taa. Ama m na-aghọta na ihe omume anyị bụ ụwa dị ego. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Trust. Gezie ntị. Anyị na ndị ohi na-ama aka na ntụliaka elu afọ 2027 ka Atiku kwuru. Tinubu etiela ịgba n'ọrụ kara Obasanjo, Yaradua na ndị ọzọ ka otu pati APC kwuru. Bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Trust. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Trust ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị Awụsa bụ isi nku pila ji ọganihu ala anyị bụ Naịjirịa ka onye isi ala Tinubu kwuru. Iweghachi ego mkponye aka fuel subsidi onye isi ala Tinubu wepụrụ ga-akọwasa ọnọdụ akụnụba ala anyị ka Shehu Sani kwuru. Ndị ọrụ nchekwa asụọla ọtụtụ ndị ọkpa egbe bandits ịkpakọ na steeti Sokoto. Steeti Kano ejirila maka mmemme akpọrọ Takutaha jikpụpụta ụbọchị Tuzdee na-abịa abịa bụ abalị mbụ nke ọnwa Septemba na-abịa abịa dịka ụbọchị ezumike na steeti ahụ. Takutaha ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nrịkọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi anya elebazie ya anya bụ isiokwu a gbadoro ụkwụ na nrikwu elu ndị agboro rikwuru na steeti Imo. Anyị wee na-ajụ gị sị ọ pụtara na gọọmenti steeti Imo anaghị ahụ ha? Ya bụrụ na ị nwere ọsịsa zibatara anyị ozi na WhatsApp anyị nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. It's the sound of the city. Igbo 100.7.
dịka anyị si wee gwa gị n'ụtụtụ anyị ga-elebakene ya anya bụ nrikwu elu ndị agboro rikwuru na steeti ime anyị wee na-ajụsị ọpụtara na gọọmenti steeti ime anaghị ahụ ndị ọ na-aba anara arịọ gị ego ọ bụ arịọ gị achọ ịnara gị ego ma ịjụ akpụrụ kọva tankị gị kpere gị ike ikwutu ntakịrị akụwa gị ntị ozugbo ọ pụtara na gọọmenti steeti ime anaghị ahụ ndị agboro a jupụtara ebe niile na steeti ime ya bụrụ na ị nwere ọsịsa mgbakpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 kpọbata tinye ọnụ n'okwu ị bọọla chi nke a kụchapụla ị ga-agbalị kpọghachi ọ n'ebe ahụ ị bọọla chi Uchenna Clever n'ọha. ụtụtụ ọma Ụtụtụ ọma Clara nwaanyị ọma. ụtụtụ ọma nwoke ọma Nwanne m nwoke. Onye na-akpọ ni Patrick Ogo ka esi nye Owere akpọ. Okay. Ị ma ihe mere ndị agboro dị karịa n'ala Owere? Ka m gwa gị. Ame draiva anyara m moto. Anyara m taxi n'ala Owere site na 1982. Ihe agboro dị karịa n'ala Owere wụ ihe ndị nwe union nọ n'ala Owere karịa akarị. Okay. Ihe m na-agba gị mgbe ihe mere naanị union abụọ road transport workers and taxi drivers union. But ugbu a ndị dị iche iche onye ọbụla union akarịa enyewoghị ndị nwere ọnụ like ihe a na-ekwu gọọmenti ọ na-ekwu na-akpọcha gọọmenti mgbe ụfọdụ ọ na-asa ihe ndị na-awụcha gọọmenti because union karịa akarị gọọmenti amaghị ndị a na-efe efe. ndị chọrọ ikpo then ihe o ji dị otu awụ ndị agboro ji anapụgawo ndị drivers ji ụjọ na-eso ha maka mụnwa na ndị agboro mechiri ihe n'ala Owere ifu stef mụ na ha apụọkọ. Ndewo ya gaziere gị nọ ị bọọla chi Uchewagod na Clara. ụtụtụ ọma Ya na Bọlachi. ị bọọla Ya. Aha m Okachi si na-ekwuwa. Ahụbụ onye avụ ịn'ime kansụl Owere were. Ndewo gaa n'ihu Kachusin. Ekelela m nnụ maka tọpiki. Aga m eje rizin abụọ. Ake mbụ wụ dat echela m agụrụ nọ. Okay. Then onye ọra na-achọga ebe ọ ga-esi eri nri awakashi anya and the rest of it. Aga m achọwa agụrụ. Then the secondly kwana hem chọga ikwukwa just like the first caller said. Ụfọdụ ndị drivers jikwa eji ụjọ enye mgbe ego. Most of times anọọla m abụọ si Imo. Maybe moto just kwụchi somewhere. Mee mmanụ ayọ ha maybe otu onye ayọ ha ma ọkwa na otu onye abịa ịga na that particular bit. Onye agboro ahụ ịga zie maka chenye ya ego. O nwere ka emere one day all the drivers eti ọnụ gwa the agboro man shia otu onye bara nga ishi onye gishi anyị gị ego. Yes, you get the driver. I didn't make you had a that rubber in on a dog. Yes, you may. So the driver is Jojo with a 200 naira. You may. Yeah, Magma driver share. Oh, get to ego. Just one person paramoto get with 200 in your man. My head and that would have a Kashamanaga. You know, the rest so I can mention the drivers they more organized, just like the first caller said. And a unified union road transport workers. Umuhende aga nwike regulate ya very well. I'm Okachisin ekwa from out. Ndewo ya gaziere gị nọ Kachusin ekwuwa. Ya bụ chere obi gị adakwala ụda n'ụtụtụ wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nwere onye anyị ga-akpọ n'ụtụtụ agọrọ ya ọfọ ụbọchị ncheta ọmụmụ ị bọọla chi. Hello, good morning. ụtụtụ ọma. Good morning. Good morning. Ihe ọ bụ Oriakụ Doris Chinyere Anthony Ohale. Yes. Doris, happy birthday. Thank you. Ka ọ dị ụwa niile na-anụ olu gị n'ụtụtụ a na redio Echo FM 100.7 Owerri. Wow. Dorio. I'm grateful. Chai. Kedụkwana onye i chere nwere ike ibi ebe a sị anyị kpọọ gị n'ekwentị wish kene gị happy birthday? Kedu onye ọwụ? Onwe onye ọzọ na-awụhụ di m ọma. Yes. Aha di gị ọgịnị adịghị ama ama?
Anthony Ikechukwu Ohale. Okay. Wherever ya, love in the air, love in Thank you. I'm grateful. God, di gị ji ọsọ na ije gbabata n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị ụnyaahụ tiri biko kpọrọ m Dorimo, kpọrọ m Doris m, kpọrọ m Chinyere m, kpọrọ m calm down now, calm down. Yes, I kpọwa gị na I wish kene gị happy birthday. Ihe o dekọrọ ka nkụ mana anyị bịara ka ọtụtụ ya. Also, today marks the date a queen was born in a very special way for me. Thanks be to God Almighty for joining us together. Having you in my life is the best thing that ever happened in my life and my family. Also, celebrations we never cease in our life. I wish you long life, good health, favor. I pray God grant all your heart desires. I appreciate you for the peace of mind, courage, and love you showed me in our marriage. Amen. Also, with the best wife every man is seeking for. No na-ekele Chineke maka ngozi ọ gọziri ya site n'ebe nọ. Ọ sị happy birthday my gossip mate. Na ọ sị gị na ya na-agba asịrị. Too much. Happy birthday my lovely wife. Happy birthday, my mama. I'm very grateful. Thank you very much. Cha, kedụkwana ihe ị nwere ịgba di gị na ụtụtụ a? Ewo, di m ọma, ọ gbalịala. It's so surprising. Okay. Honestly, it's very surprising. Ọṅụ jupụtara m. Ndewo. N'inye m ezigbo di m ọma. Ndewo. Ana m asị Chineke ya biko grant ya his heart desire. O wee Ma bụrụ ya. mekwe ka love anyị na-abawanye. Mmadụ agaghị ekewa. Otu a. Ọkwa ime egwu agba maka na o nwere egwu a chọrọ ịkụpụrụ gị n'ụtụtụ a. Yes, aga m agba ya gbajie ya ma. Ngwanụ gị wee ntị nọ, anyị ga-akpọrọ gị egwu na ụtụtụ wee bụrụ ya gaziere gị nọ. Nwaanyị ọma Oriakụ Doris Chinyere Anthony Ohale, happy birthday. N'otu aka ahụkwa anyị chọkwara iji ohere a wish kene onye nke anyị Nwada Ndụ Agụike Mary, onye press supervisor anyị. Happy birthday. Mary. O nwere aha m ji akpọ ya, agaghị m akpọ ya na redio ebe a ka m jide ya. Mana ọ bụrụ na unu na-ege ntị ngwanụ lee egwu a yọrịanụ ya n'uju. Amụọ nwa ya bụrụ nwa, amụọ nwoke ya bụrụ nwoke.